Tata bụ maka akụkọ ifo. Isiokwu akụkọ ifo anyị taa maka mbe na ewu. Ka anyị mee ya ka anyị si eme ya na mbụ. Ifo chakpi nkịta nyara akpa. O nwere otu ụbọchị ịmakwa mgbe enu ka bụ anọ ọsa na mbe na ewu bụ ezigbo ọyị. Afọrọ masị eri na ọyị ha bụ. O wee bụ na onwe otu nwoke afa ya bụ Nna-eme Echeta. Ndị obodo a chụpụrụ ya achụpasị na ọ na-eme ajọ ihe wee chụpụ ya. O wee kwakọrọ wee na n'obodo ụmụ anụmanụ wee gaa biri. Ụmụ anụmanụ nwere afịa na-akpọ orie amara akọ. Ụbọchị orie ọbụla nwoke a na-ete nkwụ, ọ na-egbu akwa, o buru nkwụ o tete jebe orie ịgarị. Mana ya ka mbe meghere kata wee chọpụta na onwe nwoke bata n'obodo fa na ọ na-egbu akwụ. Unu mana mbe hụrụ ịta akwụ n'anya nke ukwuu. O wee si ewu enyi m, afụgokwa m ebe anyị ga-eji tajuo akwa afọ, rijuo afọ na be Nna-eme Echeta. Ha wee binie wee sị na ha ya ga ụbọchị orie. O were ụbọchị orie ewu na mbe wee gaba rusia be Nna-eme Echeta. O wee bụ na Nna-eme Echeta gbachiri bịa niile nwaọdụ ebe afụrụ wee ba. Mbe wee chọba mpio ma mbe nwa oke ife amamife egbuole mbe. O wee fụ mpio wee baa na mpio ha wee si mpio wee baa na be nwoke a wee rusie wee taba akwụ. Ewu na-ata mbe a na-ata nọkatazie mbe takata ọgbapụ jee gbapụ na chetekwe. Ọ takata ọgbapụ na chete. Ewu asị ya mbe ka ekwa ihe na-agbapụ ebe ka ị na-ejebe. Ọ maa na mbe na-eje n'onwe ya makwa na ọ ga-esi nkwa na mpio wee pụọ bụ na ọ tajugo afịa. Mbe wee si ewu mbe onwekwa ebe m na-agbafu ọkwa ka m ga ficha ọnụ mmanụ maka nna ata akwụ mana na-emesa m n'ọnụ. Ọ gwara ya eziokwu. Ha takata akwụ. Nna-eme Echeta anata afịa. Ọsọ wee da mbe gbapụ piom si na mpio mafere. Ewu nwanne m agbara je ka ọ mapụ na mpio ka o si na mpio wee faya onwe gbapụ. Afịa ọtajugo afịa hazi ona ka ite ngwọ lekwa ka ọha. Ewu agbapụ hozi ona ka Nna-eme Echeta ji wee jide ewu wee makwunye abịa. Kemgbe ahụ ewu na mmadụ ebibezi n'ụlọ. Ọkwa ya mere ọ ga-abụ ịgabe mmadụ ifu ewu amaghị eriri n'onu desa ọkwa akwụkwọ bịa ata wee jide ya. Ngwa n'akụkọ ihu nke taa, kedu ihe ịmụtara n'ime? Kedu ndụmọdụ ị chọrọ inye ewu? Ị chọrọ inwe ụdị ọyị dịka mbe? Ngwa ọ bụ na ị hụrụ akụkọ m n'anya, metụrụ m aka n'akara ịhụnanya, tinye okwu na ngalaba okwu, tụsa anụ m ozi a ma sonye ekwe m. Ka ọ dị ụbọchị ọzọ.